Gọvanọ steeti abụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke kwunwuru mkpa ọ dị nyere ndị mmadụ nakwazi obodo dị iche iche ha na gọọmenti na ọchịchị nke steeti a ijikọta aka ọnụ iji wee nyere gọọmenti aka benata iche aka mgbabụ nke ọ na-enwe na ngwongwo o ji wee na-alụ ọrụ. Gọvanọ Soludo bụ onye nke kwupụtara nke a n'oge o mepụrụ ọrụ okporo ụzọ nke otu aka ya ruchara 1 kilomita nakwazi ụma 5 na obodo Osikwu nke dị na mkpụrụọchịme obodo Ọgbọ n'Orumba North ma bụrụkwazị nke wurita n'aka onye ndu obodo ahụ ma bụrụ nke ji ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka n'ezie bụ Chief Aloysius Okoye-Nta. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ ya. Dịka Gọvanọ Soludo si wee kọwaa njikọta aka ọnụ n'etiti gọọmenti ndị nnọrọ onwe na obodo gasị na steeti a bụ nnọọ nke ga-enye aka ịkwalite ọnọdụ agamniru ma kwenwee nkwa na ọchịchị ya nọ ugbu a ga-etinyegasị agamniru dịgasị iche iche n'obodo niile dị na Anambra nke gụnyere ma ọgbụ ọkachasị n'ịrụ ebe a na-enweta ahụike bụ primary health center nke ọ kọwara na ọ ga-akpọta ndị na-enye aka inye ọgwụ na ịkwalite ọnọdụ ahụike tinyekwa ọkụ sola na igwe na-enyocha ka ahụ mmadụ dị na ọtụtụ ihe ndị ọzọ gasị dịka ọ na-eto Chief Okoye-Nta maka ijikọta aka ọnụ ya na ọchịchị ya site na ya bụ nkwado ọchịchị gọọmenti ndị nnọrọ onwe na obodo gasị wee rụọ ụzọ n'obodo ya. Gọvanọ Soludo rụtụrụ aka na ọ dị mkpa bụ ya bụ ọnọdụ iji wee dozie obodo niile gasị. Gọvanọ onye kọwara maka ịgụ akwụkwọ n'efu na ụlọ akwụkwọ gọọmenti dịgasị iche iche ya na ụmụ nwanyị ije nleta na ịmụ nwa n'efu na ụlọ ọgwụ ahụike nke gọọmenti nọkwara n'oge ahụ wee cheta maka otu nwanyị bụ onye ọgbụ mụrụ ụmụ ejima 4 nke esitere n'ịwa ya afọ wee mụọ na-akwụghị ego ọbụla. N'okwu nke ya ka Chief Okoye-Nta kọwara na ihe kpalitere ya mmụọ bụ ọkpụkpọ oku Gọvanọ Soludo kpọrọ ka ndị obodo gasị tinye aka n'idozi be ha. Onye jọkwa President General nke ọgbụ Progressive Union bụ Maazị Emmanuel Ugochukwu toro Gọvanọ Soludo maka inye Maazị NS Ezeaji ọrụ dịka Chief of Staff nke Anambra. Ya bụ mmemme bụ nke Principal Secretary nke Gọvanọ bụ Barrister Joachim Aneto, Kọmishọna na-ahụ maka ọrụ ugbo bụ Dr. Foster Ihejiọfọ, Kọmishọna na-ahụ maka gburugburu Dr. Felix Odimegwu, onye ji ọkwa ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba bụ Injinia Ogochukwu Ekwueme na ọtụtụ ndị ọzọ gasị bụ ndị bịara ya.